Ai. Ịgbagba mpa. Hai. Amazina. You don't go now. Ai, Daddy, delo mma. Ịgbagba. Ịkwata. Tara tụta. Nye we ya ose eche ịgba ọsọ. Onye bụ onye ọ? Ịdịrọ mma maka ndị ọrụ gị je. Ai, Amazi ọ dị ka osulo maka ndị ọrụ gị bọm. Gbim. Ịkwa ndị nwa, na-esare nwe dọja. Amazi ịdịrọ mmadụ adị ise n'ụmụ maka ndị ọrụ gị ahụ. Ego si esi. No, ịdịrọ mmadụ adị ise n'ụmụ. It's nothing. Ka mpịacha gị ọsọ over. Slowly ka ọsọ ịdịrọ mma. Ka mgbadu perfume. Over. Ị na-esi gushi daddy. Ịdịrọ mma. Ịgbagba mpa. Taa. Ka mmụọ n'ọrụ gị. Ayi. Ngwa ka nyụọ. Amazi na ka ntinyere gị mkpu ndị kolosu. Ai Jesus! Isi mo. Amazi na over mpa. Ka ntinye arụ na m jesi anwụrụ m amazi. Ngwa na ọ ya dị mpa. It's nothing. Egbe. Yeah. On one leg I saw. Your mama can't guy. Get the phone. You did on ma. Me super light and immense now. Over. Akwa respect gị na-eri. Akwa respect ga agbawago. Nye m phone me mama na aka. Ai, ịgbawazi m aka. Ka nọ dị ọsọ. God have mercy upon us. Daddy, che ịgbawazi m aka. Me super gị fena na ntị na. Ba. Aka mena. Amazi. Ije ekum by Sekwense. Kijile ekum abi. Nye ekum jide nwe ya. Panuku ịgbagba ịkwata. Mugu. On action one leg ọsọ. Anti are amazi na. Ya ọsọ. On action ọga Ai, ọgbajo na dọrọ mpa. Nye marụ m na asọ mkpali ọga gịpụsịa ifu ya. Ai, emena m otu a mpa nnukwu. Hit gbam. It's nothing. It's not na ọga. Ọ bụla na-eme imecha ya. Nye ọsọ. Go to the slippers. Ai, mba mam golo m nke a daddy. Mmesu gị band ntị na. Isi m go this one. Ai, mba no. Ọ ya ajụ m esi ama nruo. Misi ya mana ị na-ezu ori. Ai. Ngwa na-ekwe ya ịkpụsị